unu lotakwe iwe nwanne na-eru n'ụlọ ihe a na-eruro dị n'ọkpụkpụ unu na nnukwu ibe mmanwụ na-ebe weta ka njem unu tụmaka zọba na kwaba adịbịa ana m ayọ ibe na-emeli isi ibe ya na chukwu kelụ o weta udo n'isi ka amaka ga-eme ibe ka nwanne webụ dị nwanne ya n'anya n'abalị m unu agba anali na ofu onye ụlọ ọzọ n'ọgba na olu niile ka a na-alụ azụ na nnukwu ibe egwu nweze mmene zubọma mba na ya na-enye adịvaịsị emuwe emuwe adịvaịsị n'obikọs n'abalị m na-ebe n'ọganiru ka mma n'elu ị na-aghachi azụ ụlọ ndị isi ọkụcha ọganiru ka mma ibe ndị kwube na nwere ibe nna m na ọzọ na malagwe nwute ede ka anyị mara ebe anyị kwụ n'ode na-agwali m unu na ihe na-abịa mgbe m ibe anyị na-eme ibe ndị akọwa unu melite ibe ma ihe na-ekwu nwebịa kedu ibe unu ga-eme chịkọtakwadị n'onwu na ọnụ yọwa na ichukwu kelụ osie ike si were ọkụ ụbọchị bebe ebele ọwachukwu kelụ ọbụ ibe na-emeli isi ike ọba aba ugbelu ọba ka eke ebo elue n'anya wele n'anya tinye na mmiri wee dike mbosi ọgụ achọba dike ụmụnne m ndị iso na ọcha ana m ayọ unu ka anyị bụrụ n'okwu nwe nata n'ụlọ ka anyị nwee ndị ndozi ọzọ nwesa azịza dịnụ wee na-ekwere mgbaji wee tụ uwe azụzụ unu ụtụtụ ga-achọ na ya achọ kedibunu na-agbala egbe ebulu abụkwadị m okwu n'ọnụ ebe anyị na-eje chaka ekwe ibe ji ekwu ime anya chibu ọnụ ụtụtụ anụ n'ọzọ ana m eje etitudi ka m weta ego ka nluwe mba ọjọ nsha nwere mmadụ ịnọ ndị ori a na-agba n'ọgụ vencha bụzi owu okwu abụ nne ana m ayọ ụmụnne m ndị Igbo ịma na ise emebi obodo n'ihi na ama aka na ịba n'ụlọ na ọrụ jụrụ eju a na-achọrọ ụlọ achọ o nwere bụ ridu mmadụ eje cheki kene onwewe onye zụrụ ori zụtatu udegi maọbụ nwanne gị na-abụrụ ori gọọmenti ana m ega asaba n'ụka gara aga na-eweta aka ka nnuwe opi brek meriri mkpa na-abụ ebe na-etibi ibe wee tụwa ọ bụrụ ndị aka na ụmụnne m wecha bụzi ebe anyị na-alụja aka unu na nnukwu ibe egwu eberi m okwu nwaanyị ebe ọ na-agwa agwa nju anya ozi na-agwapụli ya na moto n'ogweli ndị a na-akpọ wanchas ma ba jideli ya asụsị anya ego ji otu onye na moto ụmụnne a na-ekwu na ya n'elu ibi ya gbaji nke ga akpali na-ebuko ndị mmadụ elue n'ezi ndị a ga-anali fonu ndị a ga-anali ego ana m agwakwado unu onye ọbụla bụ anụ unu ndị nne na nna onye ọbụla jidekwana ụmụ ya onye nwụla nwa na-apụtara unu na nnukwu ibe egwu unu ndị na-ezu ori o nwere onye dere ori na katama adịvaịsị n'obi gos unu ezuzi na ndị na-agba ụlọ ọkụ ha gbazila unu enu ụwa ka anyị na-eme onye nọzi ya gwụọla enu
iche n'igbo nsogbu kedu ibe bụ n'ibe ejeli ma nakwa ego ọsọ na-ara abatali m ụmụ ebe na-abịa ụmụnne m ụgwa na owu na ajụjụ wegwegwu nwere ike ezigbo anyị mali mgbe agha ba onye ọbụla chịrị ọkpaba anụ ụlọ na-akpa udo n'ime obodo na-edozi obodo ka ọ dị mma udo na ịhụnanya onye ka anyị na-amụta nya ka anyị na-achọ na ala Igbo anyị wee kwudo onye na-enwere ịhụnanya ya ebe nwanne ihe ụmụnne m eberebe ebugbe n'igwe aba
High Chief Emmanuel Ifeadi Ide wanu n'izu ọcha niile ọdụna Ide n'izu Ide wanu n'izu ọdụna Oge ndị ya Famous Oil Nigeria Limited Ịnọkwu ya ibe nweme Ịna okenye a na-anọrọ n'ụlọ Ewu amụanị n'ugbuli Ịna nnukwu ibe egwu na-egwu Egwu nwejebe Oteka village n'ụzọ ọcha Egwu na-akpọ High Chief Festus Nwoye Agoli nọkwa n'ụlọ Eze ndị Igbo na Ghana ya Wenu na-ekwuli Igbo niile ịnọzikwu ya ibe Okike na-ekerobe nne ya ga-akpa ka ga-eme Egbulu okwu Ya wee nete okwu mgbe n'ụlọ Ya edozi ya isu dịkwa n'ike ọ dị na mbụ Egwu na-akpọ ite Ezi oyi anyị Ọmụnwa nwa ngwọ nwa abụcha High Chief Ebuka ọtọrọ m Nwa abụcha Ozigbodu nwa n'uke Naịjirịa Nwa dịbịa akwụsị Eze kwesịrị nwa Eze kwesịrị nwa na nwa m Ịnọzikwu ya ibe mgbe wee mee Wọbụ na-edozi ya O dịlị nwoke na nwaanyị mma Egwu nwa na-eje Ụmụ na-eji Izu ọcha Onye ka anyị ji taa Wepụ maka ezi oyi anyị Wezọpeli Sude nna ya Onye ụmụ na-erutile Anyị oge nna ka akpa udo Eje m ụmụ dunu Anyị oge mgbe Onye anyị ji jebe Ewuro fada Martin Ọfọgansị Ịna Okwupụlụ ọnụ anyị na Chukwu ịnọzikwu ya Anyị yọlụ Chukwu na-emeli gị ya Ihe Chukwu anyị yọlụ Ka edozi ya izu ka izupu wee jide mmata Egwu ka nọkwa n'ụmụ udu Egwu na-akpata High Chief Anthony Nwagonobi Ịna Oyibo Anthony Nwagonobi Ibido mela ọzọ n'Igbo Ịnọzikwu ya ibe bana Ịna Si Babelo ka ga-eme isi Egwu nete okwu nwa n'ụlọ Eme Egwu nwejeni Anyị yọ ka anyị gabeje Agọli mụ na agwa na adị vaịsị n'obi kọs High Chief Ediwa Nwoke onye nke ka anyị ji je Onye ka na-etu Odogwu izu Asị mụsi idebe ekwenere Shaman Vigilante Sujidep Odogwu Onye gburu nwanne ya bụrụ n'odogwu Ịna nnukwu ibe mmanwụ na-ebe Umele m ka anyị na-eje Kedu ndị anyị lụrụ jebe Egwu akpọ ite oyi anyị Ndị na-eme ka ọ dị mma Ndị na-eme ka isu wee dị Ndị na-edozi isu Ana m ayọ Ozite tata dịba mma n'ọdịbalị n'Igbo Ebe ekene gị Oyi anyị Chief Cosmas Okonkwo Oyime eze nwa isi Eze ebubere gị n'anya nna Egwugwu keleli gị Webụrụ gị onye rụrụ onye wee na-ede
oji nwanyị ọ na-arụrụ